Ndị be anyị ekene m unu. Afa m bụ Ada Ebubedike, Ada ndị Igbo, nke onye chi ya zelụnụ. Ndị be anyị daalụnụ na na-enwekwa aṅụrị, ọkwa aṅụrị ka anyị bụ ime n'ụwa a. Ụmụnne m, na ihe onyonyo nke ikpeazụ anyị kwuru maka mkpa ọ dị na mmadụ na nwaanyị ma na ọ nụrụ di, mkpa di na nwunye bara na ezinụlọ. Na ụbọchị nke a anyị ga-ekwu maka ụmụaka, mkpa ụmụaka dị, ịmụta nwa dị ezinụlọ. Ndị Igbo ada anwụ anwụ. Na Igbo spirituality, anyị ada anwụ anwụ. Onye Igbo nwụọ kịta, adọnye ya n'ala, nwa nwa ya maọbụ nwa ya mụọ nwụọ na-achitekwa azụ, ya ka a na-akpọ reincarnation. Ndị Igbo na-reincarnate. Ya bụ ihe kachasị mkpa o ji dị mkpa na anyị ncha na-amụ nwa. Nwaanyị dị ime si ewepụzina ya, ọ bụ arụ n'ala Igbo. Nwaanyị dị ime si kaba ahụ nyere ya aka hụ na ọ mụrụ nwa ahụ. Ya mere o so n'ihe mere ndị nna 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 anyị ji anụ ọtụtụ nwaanyị. Nwaanyị dị ime, ọ bụrụ na ọ nụbeghị di, akpọnye ya di, akpọnye chọta onye ga-anụ ya kawa ahụ fụ na ewepụ ha nwa ahụ. Iwepụ nwa n'ala Igbo bụ nnukwute nsọ ala. Biko nwa ọbụla nọ n'aka gị bụ nwa gị. Ihe anyị ji amụrụ nwa bụ na ụwa a dịka relay. Ịgbakọta ike gwụ gị, izuo ike, onye ọzọ etekikwa the baton gbaba ọsọ. Otu a ka ụwa dị. Ịgbagide o nwee ebe ọ ga-elu, ọ bụrụ ụmụaka a ga-enyelụ gị aka. Anyị na-ekwu na Chukwu nọ n'ime anyị, ya bụ na Chukwu ji mmadụ alụ ọrụ. Ya bụ na ị na-amụ nwa na ị na-arụ na kọmpani Chukwu, ị na-alụ n'ubi Chukwu. Maka na Chukwu, anyị na-amụpụta nwa, Chukwu jikwa ụmụaka ahụ anyị na-amụpụta arụ ọrụ. Mana ịkakwa nka, ifu onye ga-ene gị nka. Ya bụ na ịmụta nwa dị ezigbote mkpa n'ala Igbo. Ịmụta nwa dị ezigbote mkpa na Igbo spirituality. Ya ka a na-arịọ ụmụnna anyị, biko na-etebe ụmụaka ọbụla nọ gị n'akụkụ aka. Enwere onye nwa echi. O nwere ike ọ bụrụ nwa ahụ i nyere aka, maọbụ nke si n'ahụ gị pụta, maọbụ nke siro n'ahụ gị pụta, ọ bụrụ nyanwa ga-enye gị nka echi. Ọzọ dịka ibe ya bụ na Chukwu sikwe n'ọnụ ụmụaka agwa anyị okwu. Ekwukwe na Chukwu nọ n'ime arụ, otu a ka ọ nọkwa n'arụ ụmụazị ahụ. O nwere ihe ị ga na-eche, ọ bụrụ nwa gị a ga-enyere gị aka. Unu na-anya ọfụma ịfụ na ndị mụrụ ụmụazị na-aka enwetakwa n'ego karịa ndị anụghị nwaanyị. Maka na mgbe ahụ ị nụ nwaanyị mụta nwa, isogo n'ihe a na-eme n'omenala Igbo. Itozugo izugo ezu n'omenala Igbo. Ya bụ na ị kwesịrị ị na-enwe aṅụrị ma ịfụ ụmụ gị. Ị kwesịrị ịdị na-enwe aṅụrị ma ịmụta nwa. Ị kwesịkwara ịdị na-akụziri ụmụaka anyị ihe. Maka ị na-akụziri nwa anyị ihe, ị na-akụziri nwa ahụ bụ ihe ọ ga-eji wee jide ezinụlọ gị. I wee jechaa wee nachitekwa azụ, maka na ị ga-areincarnate na famili ahụ. Ya mere ndị Igbo nwụọ, ada enyi ha, ndị be anyị na-achọ ka enyi mmadụ nso n'ụlọ. Ihe a ji enyiri mmadụ nso n'ụlọ bụ a na-arịọ onye ahụ biko ka ọ nachitekwa n'ezinụlọ ahụ ma ọ bịawa ọzọ. Ya bụ na o nwere ihe ọma o ji abịa, o nwere ozi Chukwu ziri ya, ka o were wechitere ha ya n'ezinụlọ ahụ. Biko na ụmụnne, mmadụ nwụọ si etezina ya simenti. Simenti na-agbaka nkwụ, otu a ka o si agbaka ahụ anyị n'ime ana. Onye itinye n'ime ana tinye simenti kpuchie ya, ọ dị ka ị tụrụ ya nga mana ị marọ. Ikpochiri onye a na nga. Mmadụ nwụọ ka omenala Igbo si adị, a na-eni ya, ọ dagarị mkpụrụ ụbọchị atọ enyigo onye ahụ. Ya bụ otu a ka o kwesịrị ịdị. Anaghị adọnye onye ahụ na mọchụarị. Ikponye ebe ahụ, ewelukwa kemikal techaa ya n'ahụ, ya ka a na-akpọ embalmment. Ọ dịkwa ka mmadụ iwelu fertilizer wụnye na nri. Iwelu kemikal techaa onye ahụ n'ahụ, ọ bịachite ụwa ọzọ, ọ nachitebe azụ, o nyebe ya nsogbu, o nwebe skin problem. Maka na ọ ga-anachite azụ. Otu a ka Chukwu si wee dobe ụwa. Onye nwụọ, o meta ọfụma, ọ nachitekwa azụ, o mewekwa ihe ọ na-eme. Unu afụgo? Ya kaba na-ahụ fụ na unu na-eneta ụmụazị anyị anya. Ụmụazị anyị bụ our ancestors. Ancestors return, ọ ya a na-akpọ ya. Nwatakịrị ọbụla nọ n'ezinụlọ gị, nebe ya anya ọfụma. Ọ bụrụ na ị nee ya anya ọfụma, ị nwere ike ịfụ, ọ bụrụ na ị fụrụ nna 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 gị ma ọ your grandparents mgbe ha dị ndụ, ị nwere ike na-afụ the similarities n'ahụ nwa ahụ. Hapụ na ụmụaka ka ha na-egwu egwu n'ilo, ka ha na-akpọ ihe ọkpụkpụ, ka ha na-emetụ aja aka. Ọ dị ezigbote mkpa
na ị na-ahapụ ụmụaka ka ha na-egwu egwu n'ilo, unu achinyezina ha na telivishọn ka ha wụnye anya ebe ahụ. Zụọ na ụmụ anyị ka ha na-akpụ ihe ọkpụkpụ, hapụpụta ha n'ilo ka ha na-egwu egwu. Ọ bụrụ na ị nwere ego ịlụ ụlọ, ịlụsị ụlọ, ịlụọ obi dị otu a na mbara gị, ka ụmụ gị na-egwu egwu, na-emetụ aja na-emetụ ana aka, na-egwu egwu ha na ana na-emekọrịta. Biko nụ, ụmụ anyị dị ezigbote mkpa. Ọ ha ga-ene anyị nka, ọ ha nwa ka Chukwu ga-ejikwa na-agwa anyị okwu. Abịa m mụsịa nwa wee nenesi ụmụ m, ị na-afụ similarities, na-afụ na nwa ahụ ịmụta bịara inyere gị aka. E nwere ụmụaka bụ aka ka ha bịara inyere nne na nna. Ya bụ na ịjụ na ịma nụ nwaanyị maọbụ jụ na ịma mụta nwa, onye ga-enyere gị aka ka ị sị na ịchọghọ ka ọ bịa nyere gị aka, ndị be anya na-agbagharịzi na-achọ na-asị ka ezi ha ya eme. Mgbe ndị Igbo na-amụ ọtụtụ ụmụ, anyị anaghị atụ ụda afụfụ a. Kịta anyị na-amụzi obere obere, afụfụ juzu ebe niile, na afụgo na nsogbu dị. Ya bụ na anyị kwesịrị na-amụ ọtụtụ ụmụ. Ajeje ịwọgbu anyị tinyechaa ya na skuul galala ọnụ. Mana nne na nna bụ ihe bụ the main teacher ụmụaka nwe. Ọ gụnwa kwesịrị na agba iche dị ka ịma nkụzi ụkọ ABCD. Gịnị ka ịma nkụziri ụmụ? Kụziere ụmụaka ihe niile ịma, na-asụrụ ha Igbo, maka na Igbo ka ha na chi ha si akpa nkata. Kụziere ụmụaka ahụ Igbo, sụbalị ya, ma nke akpa na bunu, nke vileji bunu, dịka ime dị nke ahụ dị very one ahụ na-asụ na vileji, sụgharịa ya. Maka na onye ụwa ha ama na-anụcha ụmụ Central Igbo a na-asụ. Onye ụwa ha nwere ike ịbụ great grandfather, ọ bụ onye reincarnate were ahụ ochie na dabata, ọma na-anụcha ụfọdụ oyibo ị na-akọ. Ya bụ na ịchọ ka ya na onye ụwa ya na-akpa nkata ọfụma, na-asụri asụsụ be ha, ka o wee na-aghọta ihe onye ụwa ya na-ekwu. Biko na ụmụnne m, ihe a dị ezigbote mkpa. Ebe a ka a nọ wee nyụọ Igbo ịkpakụ. Ebe a nọ wee megbuo ndị Igbo bụ na ha bịa kụziele anyị amụzụ ụmụaka. Ha bịa kụziele anyị nụba ofu nwaanyị. Ha bịa kụziele anyị mebe abortion, which is arụ. Ebe a ka a nọ, ihe a bụ the main problem ana Igbo nwe. Ana Igbo ada like ọbara. Ịwụsa ha n'ọbara, ịkpasugo ana Igbo iwe. Ọzọ dị ka ibia bụ na ọrụ chi na-arụ n'ezinụlọ. Onye ọbụla nwere chi nke ya, mana e nwekwara ezinụlọ ọ bụ ofu chi na-enete onye ọbụla. Chi siri ike nwere ike inete the entire family, ofu chi. Ya ka anyị na-ayọ ndị Igbo, biko ka anyị hapụ ịtụsasịsị ụmụ anyị dị ebe ka ha gaba ebe dị iche iche, maka ndị na-etinye ụmụ ha na boarding school, ma ndị na-akpọga ụmụ ha obodo oyibo nọrọ ebe ọzọ. Ị na-ekenye chi gị nnukwu ọrụ. Chi gị na-eche gị, na-eche nwa gị, na-eche di gị, ma na-eche nwunye gị, na-echekwa ụmụ gị. Ofu chi nwere ike ichekọ ezinụlọ. Ya bụ na ọ bụrụ na chi ahụ gbasiri ike, o nwere ike ichekọ 5 people at the same time, or 4 people. So ị bịa tụsasị ezinụlọ gị, chi ahụ gbaga ebe a, o nwere ihe mere onye, ọ gbagakwa ebe a, o nwere ihe mere onye, ọ gbagakwa ebe a. Ifo na ọ dịrọ mma. Akwụ na chi bụ coach. So ofu coach nwere ike take care of an entire team, 12 players, 24 players. So ịtụsacha players ahụ, ọgbaga na field nke, ọgbaga na field nke, ọgbaga na field nke, ifo na ọ dịrọ mma. So ọ dị mma ka ụmụaka na nne na nna ha nọ n'ofu ụlọ wee na-eto. Ha na-apụgodo, a na-apụ, a na-eje, a na-abata. Ọ bụghịzi nke iduru nwa gị jee tii na boarding house, ma ọ duru onye nke a tufuo ya obodo oyibo. Ọ ga na-enyechi ya nsogbu n'inetekọ nwa ahụ. Ofu chi ahụ na-enete gị, na-enetekwa nwa ahụ. Ọma mma, ọ ga na-confuse chi gị. Biko kaba ahụ fụ na biko nụ na unu na-etokọ, ụmụazị na-etokọ, ha na ụmụnne ha na-etokọ. Ọ ihe boarding house a bidocha lesbianism n'ala Igbo. Ọ ihe boarding house a bidocha cultism n'ala Igbo. Ọ dịrọ mma. Na-ene nwa gị anya, nke ga-eme ihe ọbụla ị na-afụ anya, ị correct ya. Unu a na-ama na-eji na-eto otu ahụ, otu ọbụla o si dị. Ọzọ dị ka ịbịa bụ na ị kwesịrị na-akpọnata ụmụ gị na village be nna gị. Ebe ahụ isi, ọ bụghị township, donate ya n'ụlọ, ṅụọ mmiri obodo unu, zọdụ ụkwụ n'obodo unu, ka ndị nna nna unu makwa na unu ka dị ndụ. Maka na ọ bụrụkwa sọsọ chi gị na-enyere gị aka, enwere ihe ga-eme otu anụnwa, ndị nna nna ga-agbata bịa nyere gị aka na mmụọ. Enwere ike mmadụ a na-abịa n'ụsa gị ọgụ, your grandfather nwụrụ anwụ nwere ike ịbịa nyere gị aka. Na mmadụ abụghị nọ nke ya agwụgo, ọ ga-anachitekwa azụ. So ụfọdụ ndị siri ike na mmụọ na-abụ ha nwụọ, ịma bịakwa n'ezinụlọ a mee ihe na free. Onye ahụ ga-awere ụlọ machicha gị ntị na ị bịara ime nwa ya ihe. Ya bụ na ị kwesịrị ịdị na-akụziri ụmụ anyị ihe gbasatara omenala Igbo.
na-akpọnata ha, ka na-agwa ha maka ndị nna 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 ha, na-agwa ha maka ndị nna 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 anyị, maka gị na onwe gị ga-emechakwa bụrụ ndị nna nna nna. So ọ bụrụ na ị hapụ ịkụziri ụmụ gị maka ancestors gị, gị nwa mgbe ị ga-abụkwa ancestors, ụta ka ị ga-eche na ị ga-abandon, o nwere onye ga-erespect gị. Ọ ka mma na ị na-akụziri ụmụ asịsịna na onye nke a jọọ, ọ bụgodu na onwe onye bụ onye ọjọọ n'ezinụlọ, ọ na-abụ onwe ebupụ ya ebupụ, adịghị enyiri ya nso n'ụlọ. Onye ọjọọ n'ezinụlọ nwa a na-etufu etufu ya na-ajọ ọfịa mgbe uche, ma ọ nye ya ebetela aka. Mana ọ bụ ha na onye ahụ bụ ezigbo mmadụ, ị ga-afụ onwe ihe na-eme n'ezinụlọ gbatabịa nyela aka. Biko nụ ụmụnne m, ka anyị tinye anya n'ihe gbasatara ụmụ anyị, etinyezina ha katun ka ha na-ekiri, ga na-amụtacha maka ndị ọcha, hapụ nke ndị Igbo. Etinyezinala ha ụmụ ihe a ndị ọcha nyela. Ọzọ bụ ka nri ụmụaka na-eri, because you become what you eat. Ihe nwatakịrị a na-eri dịkwa ezigbote mkpa. Ka anyị kaba afụ na anyị na-eshiri ụmụaka ezigbote nri ndị Igbo, akpụ na ofe, ezigbote nri ndị Igbo, abacha, ihe ndị Igbo, ọ bụghị ụmụ chakọchakọchakọ ndị ọcha butere anyị ka anyị na-eri. Nri ndị be anyị dị mma. Biko nụ, nna ya unu ayọ ka anyị jide ụmụazị a kụziri gwube egwu, gwube na egwu ọnwa, egwu niile ahụ i gwuru mgbe ipe mpe, kụzirili ụmụaka. Gị nwa bụkwa ọkwa gị nwa ka enyere ụmụaka, enyerekwa ụmụaka, edurokwa ụmụaka anyị ticha, edurokwa ụmụaka anyị pastọ, gị nwa ka enyere ụmụaka. Gị nwa kwesịrị ị na-akụziri ụmụaka ihe. Biko ọzọ dị ka ịbịa n'ihe gbasara ụmụaka bụ afọ anyị na-aba ụmụ anyị. Ndị nne na nna, biko nụ bawa na ụmụ unu afọ Igbo. Biko ka anyị na-aba ụmụ anyị afọ Igbo. Afa nwere ikikere dị n'afa, otu okekere si dịkwa n'okwu ọnụ. Ihe ọbụla dị n'ahụ anyị site n'isi ruo n'ụkwụ na mkpịsị ụkwụ nwere pawa nke iche. Anyị ga na-ewe ya, anyị ga na-akụzi ya n'oge na-adịghị anya. Afọ ịba nwa gị na-eso nwa, ịba nwa gị Chiọma, nwa chi ya ga na-eri otuto, na-ejeri ya ozi. Ịba nwa gị Nkechi nyere, Nkechi ahụ ị na-agwa nwa gị ahụ na ọ bụ nwa chi ya, so chi ya ga na-enyere ya aka. Ị ga na-aba nwa gị afa ịchọ ka ọ na-eme na ndụ ya. Ya bụ afa bụ like something like a prophetic word ị na-ekwu n'isi nwa ahụ. Apụtazina na-aba nwa gị afa na-eme ahụ menime ya, ọ ga na-eme na ndụ nwa ahụ. Afa mmadụ na-esi ya, ọkwa na ofu asị mmadụ na ọ bụ good luck, ofu onwebe good luck. Ya bụ gbuzugba kpọwa nwa gị afa Igbo, kpọwa ya afa, tinye chi ya n'afọ ya, maka akpa afa chi ya ka o nwee ka chi ya rie otuto. Ị na-anya na ndị nna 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 anyị macha ihe wee tinyecha chi n'afọ anyị, wee tinyecha chukwu n'afọ anyị. Ya bụ apụta na-asị kedu ihe na-eme ndị Igbo, na ndị Igbo na-agba mbọ, na ndị Igbo mara mma, na ndị Igbo, maka na anyị na-erepresent chi ahụ nọ n'afọ anyị. Ya bụ na chi ahụ na onwe kpọkwa nwa ahụ chi ahụ eri otuto, achịkwa gosikwa gị na ya nọ. Ya bụ ọbụla anyị nọ, ọ na-adịla anyị na mma, maka na afa chi nọ n'afọ anyị. Mana o nwezi ka o si na-edazi kịta, ndị nke kịta na-abazi ụmụ ha ihe ndị ọzọ na-adịrọ mma. Biko onye ọbụla kaba ahụ bawa nwa ya afọ Igbo, gbawa ya afọ Igbo, jiri aka gị kpewere nwa gị ekpere. Ndị Igbo anaghị eme child dedication, anyị ga-ekwu nke ahụ iche. Ndị Igbo bụ gị nwa nke e nyere nwa ahụ, na grandparents nwa ahụ dị ndụ, ọ ha nwa na gị nwa bụ ihe ga-ekpere nwa ahụ ekpere. Ihe ọ bụla ukwufu n'isi nwa ahụ ga na-eme, maka na ndị be anyị amabeghị pawa dị n'okwu ọnụ, ike dị n'okwu ọnụ. Ihe ọ bụla isi ka o mebe na ndụ nwa ahụ mebe ozugbo, ịgọ ha na nwa ahụ ọfọ ihe a na-eme. Jiri aka gị gọọlụ nwa gị ọfụma, jiri aka gị na-etu nwa gị afa. Ị na-etu ya afa, chi ya na-eri otuto. Biko ka anyị hapụzi ịhapụ ụmụaka anyị ha na-azakasị afa ha amaghị isi ya. Biko ụmụnne m, ana m ayọ unu na nke a bụ dị ezigbote mkpa. Afa dị ezigbote mkpa na Igbo spirituality. Biko ọ ga-adịrị anyị na mma. Biko n'ihe onyonyo ọzọ anyị ga-eme, anyị ga na-akọwakwa ihe ndị ọzọ dịcha mkpa na Igbo spirituality. Jisie n'ike ụmụnne m.